Eduru ebe ịfụrụ ka m na-egosi gị Lagos, ị na-ekiri, ọ na-amacharị gị. Ị na-egosi m Lagos. Anytime na-akpa na Lagos, change ego ituruga m ebe a nụnwa. M na-akpali ka atụrụ dị nwere onye nche na Lagos. Ihe nwe onye nche m dutere Lagos. Anyị ama m ebe anyị jere. Anyị gafe elu ebe anyị jere. Onye mfe amelu nna ya elugo ji wee rapụ anyị. Ọkọ ma n'ofe a ka ị ga na-eme. Oga, where we dey go now? Abeg. Go left, go right. Abeg, driver, abeg. Cool down. Ọya. Eh? I'll go right. Eh, driver, abeg, go right. Bịa. Mụ na change go. Ijide ego nye m ka m ji ngote ọka a na Ejiro m, adị m enye. Rapụ ijuru mma enwe mma ya mma enwe nke nka ji. Bịa, wetara akwụkwọ a, weta akwụkwọ a. Rapụ akwụkwọ o nwere Bịa. ka akwụkwọ eduru gị. Ọ, after first tax. Ehe, na address nwanụ ị na-ekwuzi gịnị na ntụfuru ahụ na m etufuru ibe Weta ya. m osi m. Driver, abeg. Siam. Ọ bụ ehe, ọ mpempe akwụkwọ enye m address. First time, you dey come go do for me. First tax, ngwa jebe first tax. Abeg, driver, no vex. Oh. Just carry us go first. Driver, isi na ebe ka nọ? Ọ sị na anyị na-ebe. Na ya, ndị ọkọ na-ekwu n'ebe ahụ Ikorodu ka ọ gịnị? Ka ebe ala Isiko wee pụta ebe a. Ikorodu na first tax dị nsọ nụ. Ya, ọsụ ọbịa. Ịgba Lagos n'obodo na ime n'obodo a. Driver, ngwa turn. Turn. Ama m ebe anyị jekọ. Ya. Mmadụ gọvanọ chọrọ chọbụrụ m ebe m anọ mmasị aka na ọ ebe m na-eri nri ọ gachi n'ụlọ. Ya. Gbadu gbadu. Nwa bụ nata na-afọ ife. Nathan, rafu nkwụ na-atọ ka Ọkwa nkwụ na-atọ ka arụ.